na-ajụ bụ egwu aka dịkwa. Ụfọdụ ndị akpọrọ onwe ha Christians, egwu aka dịkwa. Nsọpụrụ, ugwu aka dịkwa. Because ihe nji ajụ ajụjụ a bụ kedu ka a ga-eji because of ofu onye belittle every other person the powerless, sọsọ ofu onye the powerful n'anya nke ha ọ bụrụkwa n'anya onye niile. And because of ofu onye ahụ a na-akparị ndị ọzọ niile, a na-akparị ndị isi ụka niile bụ ndị Katọlik. Onye tinye ọnụ aja ya, onye tinye ọnụ aja ya, onye tinye ọnụ aja ya. Mgbe na-ajụ biko nu, nsọpụrụ aka dịkwa. Egwu Chineke aka dịkwa. N'ihe anyị na-enezi anya bụ mmadụ nke ụwa. How powerful. Chefuo na human being ibe gị na ka isi eku ume ka o si eku. Chefuo that anything can happen. You people cannot even read the handwriting on the wall. Unu ji ihe unu na-afụ kịta wee na-agbakọ. I was listening to Father Kelvin Ugwu, and I went to the comment section. Wee na-afụ ihe ndị mmadụ na-edegasịcha. Wee na-ajụ onwe m, are we sure, are we convinced that we are Christians? These people name me here, are they convinced that they are Christians? For I know in the book of 1 Samuel, Bible says that obedience is better than sacrifice. The act of disobedience, that is the result of what it will yield. Ndị a na-akparịcha dị Fada Kelvin Ugwu, ndị a na-akparịcha dị Fada Nwebe Joy, ndị a na-akparịcha dị Reverend Fada Ejike Mbaka. Bikonu. To what end? What are you people trying to achieve? Kedu ihe unu na-achọ igeni? Can't you people read the right hand writing on the wall? And Nuna man keep silent. Nuna man squankete. Legal team, when the Zion minister man squankete. That you people who are going to sue Father Kelvin Ugwu, you people are going to sue Father Webe Joy. And all dunu kuna aganu work on the Catholic Church. All dunu kunu aganu work on the Catholic Church. If Brodunu Ebuka Obi na Washington is being found guilty and refused to apologize, or refuse to retrench, or refuse to withdraw, or refuse to change, or refuse to submit and to be obedient, what do you think that it will happen in few years to come? And Ebuka Obi wekwe followers so wekwe ndo na azopota wekwe ndo ga-acha echi ka ha rubere isi. Father Kelvin Ugwu made something clear. O kwuru na Catholic Church we procedure. O we procedure. Father Potaro, Ichi Father from seminary or partial stages, gabiga a lot of things. He was being so much obedient to the church. Omehe, Oyo, or passed through theology, philosophy, and other things. Pota a chair deacon, Oja apostolic work. Ane nekuya. There are too many things that can still come up. What Sunday furu one who don't or do ta na chi kuketa. Echi or her father. Chineke mebere. I confirm more Father Kelvin Ugwu, confirm more Reverend Father Ejike Mbaka, confirm more Father Webe Joy. Echi her father. And Broduna Ebuka Obi na Washington. I have heard him countless times saying that he was being born and brought up in the Catholic Church, that he is not going to leave the Catholic Church. And there were some procedures also on the Catholic.
kposenu ndị Catholic chaplet ha sekpezinanụ chaplet ekpezinanụ hour of mercy papunu gloton kpewe ụka gị nobody stopping you kpewe ụka gị mana ijizina ndị Catholic na ịbụ Catholic member na ị nọ under Catholic. And the question, the answer to your wrong errors is that nande okana fight again. Ewe too many brothers mmaneme pretty well. Ewe too many sisters non-Gali church mmaneme pretty well. And how which a bishop han under diocese. And han eruberunde father his nerube bishop issue and akushinube ha. That is why Catholic Church as a body, as a mother church has to wake up. It is not time for sentiments. It is not time to start accusing one another. It is not time the bishop asere. It is not time a bishop information. Because you people has a lot of talent in Catholic Church that you people has to reinstall or install or open the gateway for them to exercise their gift. For them to exercise their gift. Elijah Bamdelebi was this Catholic people, this reverend priest of people, this bishop of Catholic Church, that they're too wicked, that they're too jealous. Please don't assume yourself to the allegations of the ordinary body. Because these two Okwotaka divisions are there. Okwotaka, the biggest church in Turkey, si we bido the simpre badawa ne abada wire I differentiate abada obere before Yamie nobody was to be found in that church in Turkey. At all no ya Burundi Biagoria Muslims. I convert ya to a mosque. Now I have said this time without number. Ebuka Obi nke self no right from day one. Ihe ni no na eme manipulation. Anywhere bata he's going to ofu ha no gebu zo nyo na ewi ho na eji rite ebe ahụ. He doesn't mind spending 200-400 million there for him to get what he wants. He will start investigating how he's going to enter into that place for him to manipulate what he wants to manipulate. And once he gets that in, he goes out. And a boss is matter to him, no matter whatever. Because as he stands now, he believed that what God cannot do, money can do it. John the Baptist baptized Jesus because Jesus was obedient to the call of John the Baptist. He was obedient. That is why John was able. Jesus forgot who he was. He knew that he was the Christ, the Son of the living God. But he humbled himself for John to baptize him. Every day, Ebuka Obi. If these people is going as far as insulting an ordained priest of God, not even one, not even two, not even three. Onye kwuo okwu. Ndị bloggers a na-enye 500,000 eweke ndị appreciation money. Ka nsi wee na-eweta information ha si eme iyewa. Eye onye a 500, ewe ndị a na-enye 1 million, ewe ndị a na-enye 500. Hancha gada. Every day, bloggers, ndị si na ha na-agbachiche Zion, and you think that is ordinary. A na-recharge data steady. Ọkwa mmiri ka eji eme akwụ, ọ bụ na ọkụ adịrị gbanye jen. Ring light na-adịkwa on, ọkwa energy ka eji ekwu okwu a, and ọ dịghị ka onye adọk nọ pụta nnọọ. Sọsọ ọ na-defend Ebuka Obi, ife ebe ha na-defend Ebuka Obi. Ebuka Obi has presented himself to them as God. Ewe chukwu ọzọ ha ma ha na-afụ anya o Ebuka Obi.
Look at the days of Father Ede and the rest of them. Father Mbaka and the rest of them. All these people name of Mana. All na happy exercise that gift. That God is when you here. About her attack. And that attack are now back from Ndoka. That is why I get a woke imagine me here on name. Because Obuna allow. Can the spirit of vision, the gift of prophecy, can exercise your former Nakali church? This loophole, listen aside, Ebuka Obi no bia, amambia. It will not come from them. Because I'm an enemy allowed Nakali church. It is being allowed Nakali church. But now, bro, you four who bua mama gua praises. Emegene, fight, we are attack, we are. That is why I said Nakali church, you wake up, oh, because this guy is working very, very strongly because ofilu kitana ago amuma na agunda. Etega ago amuma na ago members Kali church. Father Mbaka bido mbeboli tiwe mwiha. Befi he mebie. As far as nonya na ahuru ho. Mo gaho. Wesi ha ni di he di ota na eji me mo udi he di ota de na benne ya. Oh, how chore ye no. Mezioku o maasi. Ihe na aka na ha abafante. Ihe ama bụ na agwa ha na ana achụ ha. And they want to hear na ana achụ ha. Ha mana ha we enemies. Kendi no na Catholic Church ga-apụta boldly today bu amụma na agwa ndị mmadụ ka o si dị na benne ha na nna ha. Na agwa ha about the problem ha we. Na agwa ha the challenges ha na face. Mana ndị a na-agwakwu ya o, ha ga na-agwa ha, na-agwa. O ni ihe ahụ ebe ahụ unu nọ, a na-agwa unu ihe ahụ. Unu ewekwe solution. Because ndị a na-agwa kịta na-aba mba na-agba attack, na a na-fight ọga ha, na a na-fight brother ha, na a na-fight chukwu ha. Because the same people that will turn tomorrow, if ihe ha na-eje ebe a awọ ọkụrọ, they will divert. Mana before ha ga-divert, ndị ejigo agịrịma mmụọ akụye ha mkpụrụ akụye ha n'ime wee mebie nnukwu ya na Catholic Church ma ọ bụ na agụwaghị ihe a na gboo. That is why ndị si na Catholic ga-wake up. Catholic Church should sit up. They should come together. They should stop scattering. Because their members na agbafusiche. This guy ma with the idea, with the ideology, with the format, the pattern. Like I said, he is a smart manipulator. My hoga bo make it na Kali Church, or Tisa Kali Church, or Guadie Benine. We go follow us, whether we like it or not. Let's Kali Church don't live by sentiment. If we go to bido na kuyamburu ni me hana ga akpari wunde fada na enwere ihe ga-eme. And arapu ya o tolu na aga ewebe obo ọ ga-eri man interest wu ebe o tolu baye. That is exactly what will happen. Iman chọpụta we man mazi ebe o tolu baye. Ihe a na-achọ ka agude. That's why you na Kali Church should forget all about sentiments. If they can come out and insult father, akwụsị go olili nsọ iwere ego ọ ga-akpọta ụfọdụ ọbụna na-ewe parish na no under any congregation. Fada kachiri ọfụrụ ọkpọtị ya n'ebe ahụ unu ama ihe na-eme n'azụ ọkpọtị ya enye osisi gozie olili nsọ ka eyi olili nsọ. Mana bishop sekwasị kwụsị Imanugo ugboro n'origoro olili nsọ since ahụ asịsị kwụsị iyi olili nsọ. Imanugo ugboro unu a na ebe ahụ na ama ihe na-eme. Amagom one or two Reverend Father Biano na my DM, Biane DM na yomo can link her up to the guy. Amarom, mona the guy with a contact, mona the guy with a communication. Ki way for even some Reverend Fathers, yo. If truly that those that are DMing me are with Reverend Fathers, they are looking for the contact of that young man. That is the place I swear in Peri. That is the place. Catholic Church is when they imperi.
onye need ye help, even man the father chiche father ha na akwụgharị no parish, no help. Agụ na agụ ha. Ha bụ nyanya na ahụ. They are looking, they have been going to hospital, ha na-eje ụlọ ọgwụ. Ịgwọta ha bụ problem. There's no hope medically again. It's only by prayers. I have known 1 or 2 of them that have DM'd me. Na asim, ewekwe ka ha ga-esi fu onye a. Na ahụ na aya ha n'ihe abọzi ihe ụlọ ọgwụ, na ọpụgo n'ihe ụlọ ọgwụ. That they need help, they need prayers. They need God's intervention. N'ịma na Kali Church na ada emechi ụdị ihe ala na ụfọdụ ị na-eme ya na-eme ụfọdụ ihe ị na-ezo ya ezo maka bishop gị matakwa. That is why I ga-eji kparịa ndị fada. He will go scot free. There were some legal practitioners. There were some sons nọ n'ụka. There were some profs nọ n'ụka. Bụ ndị fada anyị, bụ ndị mosaino. Ga-edoziwu ihe a na-eme. Ga-asị, no, we cannot allow this thing again. This thing cannot continue happening. But agbachiri ya nkịtị ọ na-eto ogo. And amaghị ebe mgbọrọgwụ ihe agbara na-abanyeche. Befe ga-ame ihe na-eme now. Ọ bụgokwere congregation. Obido wewe branches. Otu osi wee na-ewe na Nigeria na-ewe outside Nigeria. And by there is a time that it will come. Kali Church, if you people are not careful, you people cannot compete with him. Why can't you people wake up? Unu too many gifted reverend fathers na ahụ ọhụ. Ndị na-ebu amụma na-ebute amụma ọfụma. Ndị na-ekpe ekpere. Why can't you people allow them to exercise yourself? For you people to gain your ground back. As it stands now, your ground, you people are not even holding it. Because when the bishop philosophy and theology ego. Now whatever study.